Neba ekene mu gị ekene mu no no anyị abịakwa n'ọzọ onwe ofu asa mgbu wee bata ofu asa nwa ọma mma biko achọrọ m ikwu okwu achọrọ m ka o jiri ọrụ ya kọwaa onwe ya nne kere onye Igbo biko kọwara anyị kere afa gị. I'm Oluchi Nwansi. I'm with Kedu in Imo State, and I'm Icsn's business executive. Nwa nwere ego ka ụsọ ọkịbụ nwa dị egwu nne biko nne napụgoro ama m n'iyo ikwotere task kemgbe ka otu si nụ maka Icsn nne. I know my Icsn around 2018. So I was hired to London. I know I was in Dutch. So Oregon where I don't know person I love them or try them or guinea. But I am hanging the boy bubble. Yeah, my man in Dutch. So I actually groups in the not online to the Icsn. Make I don't know about say Icsn. So I be when I used to be maybe otubula mobula bo more pitable. Gore family man go one ania ganos in na Gabel nania until I'm at the mat. Mama doesn't mad unposibia. So when I bezimo no memo as Emma on a chala school so I got her mahadu putaha. So come and was more here in the Ebeza Icsn and those dynamic. Makana anum na one thing why serve na Icsn exec. Also we serve chacha we to low full flower buffalo. Okay. We to low full flower e gba lata pause. We man gente okiman onye ori je chori ogo onye ori nke ọzọ ejikwe m ngakwa tru ọ gakwa afuma bekwa ozukwe nke gị. Ọ bụcha gị ịma na ọbịa. Na ọbịa so na fugo na ọ we gị. Na ifta ị na-egosi onwe gị na-egolibe nene America ibu niru. America ibu niru. Oh ya flower ka acho. Chelugo America ibu niru. Mba na America ya natural skin. Natural skin. Oh, I hear quarter mind your business. Oh yes, always, For our plot in Kai, plot of land in easy. Internal plot of land even easy. Our plot of land. But I'm cheap, I'm inexpensive. I could come Paulina. No, cheap and Kennedy. Not cheerful. And oh Jesus, I'm boss one time. But then, so you'll be Icsn, what's the Icsn? Because Kawala and you can role he play go na. You're not gonna Icsn kita, you're not gonna currently be but awful. And if you phone Maggie wager by using the role in on your kita. Elle man say Icsn need the mad. Of course not. Icsn going mad. Oh yes. But anyway, oh no break at true ebago na position no ochichi. So elle go man say before me line na me want take me line say I want to get jelende chicken Icsn. So I me take hand. Let me make. Then realize this na Jerusalem mo age aha. Me see also my job. Who see the matanya ato haka. So I'm say can be so na naka. Na me go nka ma obodo ani rekwa no manulo. Oh yes. E ma sign ka I na improve asani. Egba ani yini na na emeko. Otla otu ka nji pata n'ọchịchị. Nika ngwakwa gị eziokwu ịma na interview niile mmechego nke gị wụ nke nji wee kwụrụ ọtọ kwụrụ chemchem ka otu isi asụ Igbo gị anyị na-asụ ọ na-ada m ụda ọ na-ada m ịma na Igbo ndị nke ọzọ nne ya na-ege ntị Igbo ndị nke ọzọ nne ntị nke fe yele eye Igbo fe yele eye ana ifu Igbo fa a na-asụrụ m ngili Igbo nke gị anyị na-asụrụ m ngili Igbo ị na-asụrụ m were ịma na iwu nke gị wụ sakabaka nke wụ sakabaka anyị ga na-asaka ya na-asakaba ọrụ fọt gị n'enye Out of what again? In a bar negolibe. I'm in Mustate. Out of what again? Bright price again. Bright price got Obago. One Africa. But you look against here. Bright price got Paga Puyan and Naira. I'm making quite a night. I'm going to 1 pound on Naira. That means bright price got there. Bright price got there. 1,000, 1 pound. Genty. 1 pound, 1,300. That means couldn't send that 1,000 pounds about $1 million. Wait till you because before the change I
onye na-eji ego biko ahụ na anyị legewe ego akụkọ nnanụ Igbo biko akwa emecha biri na council flat akwa emecha biri na council flat gịnị what God cannot do does not exist ọrụ fọt gị biko ka anyị na-achị ka nna ajụgo bịa nne biko nna asịkwa gị nnọọ na mana ife anyị na-akwado nnukwu mmemme 25 years ama m na ị nọrọ na mgbe o bidoro otu isi batakwa ndị Gen Z na-efe na ndị Gen Z mụ awakọ nwa Gen Z ahụ nwa afụnọgị na nke ụka Gen nsịkpa gị nsịkpagbuo gị ọrụ fọt gị gee ntị so iwe bata 25 years anyị sị gị nnọọ kedu ife ị na-eneba anya what are you looking forward to in this 25 years sokwa na Igbo maka ndị achọrọ m ịhụ ndị mmadụ achọrọ m ịhụ ndị niile ndị bidoro ya na ndị chọka ọganiru especially otu na-ekwusi Igbo anyị wo die language achọrọ m ịhụ ndị niile ọ gbasịrị n'obi ha si na Igbo anyị kwesịrị exist na Igbo anyị kwesịrị na kwesịrị nụ so ụmụ anyị ga-ahụkwa ihe anyị na-ahụrụ so ndị niile kwere na si Igbo kwesịrị ibi Igbo kwesịrị nọ nga ha nọ kwesịrị bịa achọrọ m rumu niile ebe na họl anyị goju n'ọnụ ndị Igbo anyị kwere n'Igbo ndị Igbo na London nọ na this UK ọtala but anyị na-emecha ka anyị richa ashamed Igbo ndị Igbo ọtala ana ọrịghị mma so otu ji mụọ mụ ama m sa ụmụ Igbo before one black oya kujile so we should all come and represent Oriamma na amụtakwa na ahụ onye Anambra State ọrụ fọtụ so nne biko ama m n'iwu current exec member so current exec member ama m unu na-agbalị unu na-emekọ ife unu na-make question na Icsn na-aga n'iru but ịma na otu Icsn na-arụ na ịchịcha this year elidata ekpere na-ekpekwa ka ị nachịtakwa azụ chekwa again ọ bụrụ ya abakwa VP ọ banye president nke ọ bụla ọ bụ ya gaba but kedu advice ga-enye the next tenor ndị ọzọ ga-abata in the next 25 years kedu advice ị nwere ike inyefa ife ị na-agabe kịta ha mara so owe commitment onweghị na-si gị ọwụghị by force ekwesịghị ịbịa mee onweghị na-esi gị aga akụ gị ihe ma emeghe ya ma ebiri mee ya but owe commitment ị ga-eji obi gị si achọ m ime ọ mechighị mee gị pụọ ihe ndị achọrọ ndị nwere obi si ihe Igbo anyị na-asụ m ọsọ so achọrọ m ka ọ pụta achọrọ m ka m bịa represent ya ghọtala so ọ ma enweghị that passion abịala enweghị ka akwụkwọ ọgwụ enweghị added benefit na-eke enweghị even sometimes anyị na-eje ego anyị eme expenses asị gị mụrụ anya 2am nga emege meeting ị ga-eso mụrụ anya so you have to really have that passion and at the same time achọkwa m ndị nwere a bit of skill ọwụhụ no offense to onye ọbụla but ọwụhụ every Tom Dick and Harry kwesịrị ịchọ ọchịchị so gị nwee a bit of skill gị masị ndị Igbo na-ekwu si ịma ọkwara oge ya taa so nwa chief maka onye nwa chief wụ abụ boss one chance so ọwụhụ onye ọbụla maybe gị pụta ịhụ is no experience life ịhụ bụ ihe ọbụla gị just achọ gị ma bụrụ ọchịchị ịghọtara ị kwesịrị imebi gị imetụle in your field nke ọbụla ihe ọbụla ime gị ịgbatịle mbọ ịhụtụle ihe Okulora ka Okulora ọrụ fọtụ gị thank God you cannot marry me Jesus salary m ga na-aga ebe ị na ebe achọrọ m achọ ka nne jiri ego nwantịntị nke m nwegoro enwe a na-ana m ya so nne biko so ihe anyị na-akwado ime na Icsn the next 25 years because anyị na-achọ reach out to more younger graduates or more younger Igbo youths to join on board ka abịa na-emekwa na Igbo na-aga n'iru kedu ife ị nwere ike gwa nwa anyị otu a ga-esi wee mee ke this manifesto to manifest look in English asụpụ m the thing manifesto to manifesto jụkwa m ihe omini n'Igbo amakwa ya wụsa chụrụ ndị agbọghọbịa na ụmụ nwoke
na pota ga no from I make Igbo partner with universities. And my with ACS. My grandma had to. And with ACS. I think Icsn was seeing with that kind of presence with ACS. So how I say and with specific Igbo organization. That's the first thing. At the same time, all these small fragments. Yeah. I mean, some people feel it. And sometimes in Igbo, I name we're all preserving Igbo culture. And we're two Igbo cultures and Igbo tradition. All with the same Igbo. So all these small fragments group we're seeing an open work with big organizations. Like Ubuna and the American Bani, oh yes. And the Canada Bani, and the Australia Boblehano, even Mandunulo, Bokwani, because I wouldn't Igbo so making sense to say in my name where this group, where that group, all of us look on Island but I then they put on my open. So I need to see as united as possible. Yeah, because can be now no last. Because I love Christmas and a gaga. Because ke side in our Lagos kina. That's Biafran soldier. I can know. In our no village. In a village. It's Otoloto. One in a village. Because all of Bagano Kona, one in a village. So you know Changan the village. If I Kromubo. Ikolubo. Hey, can I reach the is a banco? Ibaranko. Is a chummy. I'm a miregu. Miremo. You catch me with a bucket boy in Nishike. I see. Oh, Mam, I'll out of what again. So is a Kobo. Like a move. It's Lapo. See, Marasa. Hey, 5 minutes. Then the Imanetofe. Don't worry about that. I'm not worried. I enjoy it. No. I'm not look at Apple. Don't worry about that. Nah, forward. You can't do if I can Nelene kamara ga bright price de kwa ogala ko no be chelo go bi kon ke do force imite imoto fo gusi small advert ad gene de na pokodi fa na pokodi no ko ba fare jo na ba fo no ya game nti imoto fo onubu na but ana gusi I like it onubu I like it kenki like it okro imakoto fo okro na okwa okro without motu na chelo go pause awoko okro ndi vegan ki ga bia tell me God forbid awoko okro ndi ndo cha ki ga bia tell me no nka ga eji we kwanyo tomato money make sense so like etike I will push I like crab shrimp a lobster. You like Kano? Hey, you like that? They are the Kia telling you're telling the ISIS and over. You're telling your food. Because can't you what does it mean to be Igbo to you? What does it mean to be Igbo? I think to be Igbo is the highest level of pride you can ever be. That's just literally like we went to Flavors concert yesterday. Hey. And it was in my head not to see in my online Igbo when Igbo kweno the madaza. And the Icsn concert, I mean the Flavor concert. Mad only because Igbo kweno Igbo ni no ngahane. Give my and what even dinner for exactly even Igbo na toto to 4p and was on the yareka up spirit somewhere in my Igbo cracker Igbo confidence in the mad Nigerians wake Igbo so dignity but in the I said my mother told me I'm Igbo. I was told I was Igbo. And they're missing that dignity. It must be I said, oh, where are you from? I'm Igbo. I said, oh, where's that? I know you're a bum, so don't worry. Igbo is one of the main ones, you know? The main one. And we're pride in it. See, before I'm black, and my Indochina is black. Indochina is African. I know why Igbo. So, yes.
That's my first identity. So to be Igbo is to be me. Of course, oh yes. In every ramification. Short hair, puff. Oh yes. As much. Abo boss one chance. Abo boss one chance. Ngota ngwaye ekujam. Nana no kwani ya. Una no kwani. Now, if you're going to buy a bride price, you are high. Igbo na tunti mmadụ ọjọọ. Of course, na. I'm an kalaka na Igbo. Yeah. Ne, email of my in a of my because not going to bride price. Not going to bride price. Let me tell you. I'm going to negotiate. It's not a problem. I negotiate. Not going to get a pan calilenu, pan cardinenu. So I do okay. I do equal to the task. I make it go. Yeah, not a number. Is it going to? Akkweli kwana. Yeah, not a number. Number money say. Mine answer na ba. I mean Igbo word is again. Igbo word again. Igbo ahụ mine say. Igbo kendi mo uze. My asa kwa. Mba because nwere nke ima. Acho money na say my say. Mba chiro mo for me. Mba. Ibata na ayo no ga anya. Ayo no ga anya. Ano ni chiko eko because chiko eko. Gbanyo ọkụ ebe ahụ because you like Lego too much. I'm me in my poverty does not look good on me. Oh my God, the good on up here. On snap. I have on the boss one chance. Of your labor. Look here, I'm working because alone, young cousin on an 80 so. I the fruit of your labor. Uncle come Paulina. No neighbor. But the pico and a second day, what is about Babia, Kawala, your neighbor, go on, Nesquani. Ulu na utagesi we na ganiru na Icsn. I ask kwa make question ibakwa our 25 years anniversary. Borokwa nage. Anama komni ngokulu mu nwanne younger one. Borokwa ntini ne. I need national tickets. Very good. That's very important. That's very important. And patakwa anwokwe onwe one girl gini ana ayi. Oh yes. Patakwa ndo otu gini ne. And then that day I made point and kill. Because he made a point and kill last night. You know, Flavor go. You can make point and kill talk on stage. Flavor on stage. I could not see anybody else. Flavor De onye ọzọ. Olola nwanyị. Mba onube, ọ na-eche gị ka ọ bịa nụ. Ọ na-eche gị. I saw my husband on stage. Ọ na-eche gị ka ọ bịa nụ gị. Ọ rọfọt gị. Ụmụ nwaanyị niile na-achọ n'ụwa niile, ọrụ gị aka o chete. Jee chọlụ di gị nọlụ. Don't worry, point and kill ọkwa the 7th of October. I'll try my best. Mba, all the best. Because in the children, you need one particular color. In my interview process. Because anyway, I say because thank you so much. If you and if you can look, I say magic magic. You could go to Quegi, get Mekwell again. You need a Mekwell Icsn, and I say again Dalo. On that note, because Chukugozegi, Ijagi Awija will you open Metaka or thank you very much. So young guys again because before I check it out. And I and a camera because yeah, golden the Icsn for 25 years. Go for congratulations. Go for if I get you a name off man. So can that put 25? Okay. Okay, Icsn and make no. And my son no congratulations. Send na baliala a keep Igbo culture and tradition alive for the past 25 years. No dachi, no metrofoma, no non-sites. Icsn. Ngwana na nugo ni anu nwata nwaanyị anyị nwaanyị ọmalicha nwa agwagwa anyị okwu nsị anyị gwa anyị ka anyị na-aga n'iru ọ ga-adịkwa egwu anyị ga-adịkwa kpọkpọ ndade kwadokwa na-abịa nọ ụnọ chekwa na ọ ga-anọkọ ebe a ndade just bịa afọ m ga-atụrụ gị aka ebe ọ nọ ịghọtago ngwanụ ka ọ dịkwa ndewo kachifonu